Ọkwa ị na-ebe akwa na kemgbe iji ekunete mmiri dewe na be gị ka ibido nwebe nsogbu. Ọtụtụ n'ime anyị, mmiri ọbụla ije na ije kuru mmiri na eje kunata na be gị, ụfọdụ mmiri ahụ bụ mmiri si n'obodo gị, ụfọdụ mmiri ahụ abụghị mmiri si n'obodo gị. Ife ịma na ifugo mmiri ka ikuru mmiri kunata n'ụlọ debe na be gị. Mgbe ị kunatazielu, uche gị apụọ na ya. Enwere ike eme otu izuụka, izuụka na-abụ, izuụka ịtọ, ibido nwebe nsogbu, ibido nwebe ọgba aghara, okwu na ụka esi n'elu si n'ala, ee, aka nkụchasị esi n'elu si n'ala, ife isi ike esi n'elu si n'ala. Ọ bụrụ na gị na mmadụ anaghị akọba ọnụ tu mgbe mbụ, ibido kọba ọnụ. Ikene mmadụ ekene ụtụtụ, ewere ike ọnụ wee zaa gị ekene ikene. Ngwa, gee ntị. Ọ bụrụ na ị na-eme niile eje na mmiri ọbụla ịfụrụ ikunata mmiri, mana ọ bụ ma ọ bụ ọ bụrụ na mmiri ahụ bụ mmiri isi na ya wee bịa ụwa, mmiri chi gị, i wee dewezie ahụ maka na ọ mmiri chi gị ka ọ bụ, i wee jee kuru ya bụ mmiri kunata na be gị na-ajụghị ese ma ọ bụ na-emeghị ife kwesịrị ka ime, esighị otu ahụ ekunata mmiri. Tupu ị na-ekunata mmiri ọbụla, ị ga-ajụgodo na ese, mara na mmiri iwe dị n'ahụ, mara na mmiri aka oghere dị n'ahụ. Maka na nke bụ eziokwu bụ na ọtụtụ mmiri dị iche iche dị n'ala Igbo be anyị n'ụbọchị taa emejọgo ha, emego ọtụtụ ife dị iche iche, ọtụtụ ọrụ dị iche iche na-ekwesịghị ịlụ na mmiri ejigo na mmiri ahụ rụọ ya, na-ebutezi aka ogeri ma ọ bụ ife daṅa daṅa dị na mmiri. Tupu ị na-eku na mmiri ụlọ, ekwesịrị ka ị jụọ ese, ekwesịrị ka ịchụpụ aja kwesịrị na ị ga-achụpụ. Ọzọ dịka nwanne ya bụ na ọ bụghọ mmiri niile, ọ bụghọ mmadụ niile ka mmiri ha na-achọ ka ekunata ha n'ụlọ. Ngị nwa bụ onye na-ekunata mmiri n'ụlọ ahụ, mmiri gị ọ chọkwara iso gị wee na ụlọ? Ife ndị a na ife ndị ọzọ bụ ife ị kwesịrị inebara anya, ka ọ ghara ịbụ emechaa ibebe ngalụ mmalụ, ka ọ ghara ịbụ emechaa ịtụba alịlị dị iche iche, ka ọ ghara ịbụ emechaa ịtaba ile n'eze na-asị na ịmaghọkwa ife na-eme gị. Ịmaghị ife na-eme gị, mana ọ gị ji aka gị butela onwe gị ife na-aya gị maọbụ ife ị na-agabiga n'ụzọ ndụ gị. Ejizina ka ị wee gbaa ahụ wee jee tinye onwe gị n'okwu na ụka dị iche iche ịmala ebe fasi. Ejizina ka ị mee na onye ọzọ na-eme, i wee jee tinye onwe gị na nsogbu ịmaghị ebe ya bụ nsogbu si, nsogbu ịmahọ mgbe ị ga-esi eji wee nweta enyemaka dị na ya. Ejizina maka na asị na asị wee chee nọ etu ahụ ka esi eme ya. Enwere ọtụtụ ndị dị iche iche bụ na o nwere ife jikọrọ ha jikọọ ikunata mmiri debe n'ụlọ, mana maka ifi ka emee kwa, ọ bụrụkwa na a na-eme maka ifi ka emee nọọ ife na-ewu, ijegoje kuru mmiri kunata n'ụlọ, aka ogheri wee zuo gị ahụ, ife isi ike wee zuo gị ahụ, uke dị iche iche wee zuo gị ahụ. Ọsọgodo ya bụrụ na onye bụ na ndị mmiri chọrọ ka ya na ha nọrọ n'ụlọ, ọsọgodo ya bụrụ na onye bụ na o tosi na iwu bụ na ndị mmiri na ya na ha ga-anọ, mmiri abụghị ife ọ ga-abụ ịnọkata ijeje kuru. Enwere ụzọ dị iche iche na usoro dị iche iche esi ekunata mmiri. Enwere ife ọ ga-abụ ime mmiri ya bụ mmiri bata na be gị, o wee nwee ike wee mee gịnị? Wee defo gị ahụ. O nwere ike ife ọ ga-abụ ime wee kuru mmiri ya bụ mmiri abụrụ ọbata onye elu gị aka, ịkpọ ya oku ọza gị, ghara ozi ịbụ ọbata o buru ahụ okpomọkụ, bụrụ okwu na ụka, bụrụ nseke, bụrụ ejekata ihu ejebe azụ welu na-aga. Ọtụtụ n'ime anyị agago ife dịka River Niger ijeje mee ife mmiri. Ọ bụghị sọsọ na ha jere jee mee ya bụ ife mmiri, ha jekwuzielu jekuru ya bụ mmiri kunata. Ị makwari na enwere mmiri bụ na mmiri a na mmiri a aha ejekọ? Ị makwari na enwere mmiri bụ na enwere ike mmiri gị na ya so wee bịa ụwa na mmiri River Niger achọghị ijekọ? Mana maka ifi na ịgbapụrụ ọsọ iju ha ese, maka ifi na ị chọrọ ka isorokwa ka ọ bụrụkwa na a na-eme, maka ifi na ị chọrọ ka isoro na ndị na-eme eme, ịgbapụgo ọsọ ijekunete mmiri River Niger ịdọba na be gị. Ịjụ ha ajụjụ ma mmiri nke gị na ya so, mmiri nke ahụ sochi gị na ya na River Niger a ga-anọnwukwa, na ya na River Niger a ga-anọkọnwukwa? Maka na akpọ gị River Niger, i wee gbapụ ọsọ. Tata ya bụ ife na-ele gị ahụ ọkụ. Ọtụtụ n'ime anyị ejego na River Niger jee kwalụ ha ibu. Ọ bụghị mmadụ niile ka mmiri ha na-achọ ka eje elu ha na River Niger. Jụọ ese tupu ị na-eje. Ọtụtụ n'ime anyị ji maka na akpọghakwa anya River Niger, o buo ibu, ichee na ije ha kwa ebe ahụ, n'ebe ahụ ka nsogbu gị niile ga-eso wee na. Ndị be anyị si na nwata jee ozi ọmahọje, O jee nye ugboro naabọ. Gị nwa bụ nwata jere ozi, jụọ onwe gị ajụjụ: ijego ozi ahụ ma ị mahọ di ya? Malụkwa na ị ga-eje ya ugboro naabọ. Mgbe ị ga-akwa ụta, akwakwana ụta nọ mmadụ mere gị. Kwa ụta nọ gị nwa ji aka gị mee onwe gị, ka ị ghara ịbụ onye ga-abụ ọmalụcha ọma mee ka ọ ha m otu a n'ọnụ. Ada Ndị Gboo bụ afa m. Nyelu m aka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya, zọnye ụkwụ na ngalaba okwu nke kacha nke, zọnyere m ụkwụ na ngalaba okwu, maka na o nwere ike ọ bụrụ okwu ahụ i kwuru ka onye ọzọ ga-afụ, ọ baalụ ya uru. Echefukwana na eji m okwu ọnụ na mmiri na ife dịka chi si kee ya wee na-azọ ndụ. Ọ bụrụ na nke a bụ izi ị na-esonyere anyị, anyị si gide eme, daalụ. Ọ bụrụ na ị na-esonyebụrụ anyị na mbụ, anyị sikwa gide eme, maka na ọ dịghị fecha fecha ị na-esonyelu mmadụ site n'ahụ wee luo n'ahụ mma nọ ebe a wee wezụga unu. Echefukwara na ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo, mmekọrịta ahụ na nwanne n'ebe ọ dị ụtọ. Ka emesịanụ, ndewonu.